Ọ bụ oge ngosipụta omenala na njirimara ndị Igbo dịka obodo Oraifite dị na kansụl ime obodo ekwesịgo merụbere emume nke ikpeazụ nke Afiolu ha n'ụzọ pụrụ iche. Ọ dọkpụtara ndị sichara mpaghara dị iche iche gụnyere onye ndu otu ndọrọndọrọ ọchịchị ka n'ọnụọgụ n'ime ụlọ omeiwu Anambra steeti Honorable Ikenna Ọfọdeme, onye isi oche kansụl ime obodo ekwesịgo Honorable Chimezie Obi nakwa otu onye na-eji ihe o nwere wee na-enyere ndị mmadụ aka si Emeka Ọfọ na ndị ọzọ sitere mba ofesi ya na n'ime Naịjirịa. Paul Ezeoke ji akụkọ a. Ọlụ dịka Igwe Oraifite Igwe Daniel Udoji si kọwaa bụ oge eji ekene Chukwu maka ịnọnyere ha n'ịkọ ugbo na-enweghị nsogbu ọbụla ma nyekwa aka fụ na ihe a kọtara n'ugbo mere ọfụma. Ebe ofu nwa ha ji eme ọnụ bụrụkwa onye omepụrụ onye ọ dịrị bụ Sir Emeka si na obodo Oraifite ga-akwụsị ike ime emume ọdịnala ha dị iche iche iji wee kwalite udo, ịfụnanya na ọganiru n'obodo Oraifite. Ka ọ na-ekwu okwu nke ya ka onye President General nke Oraifite Improvement Union bụ Sir Vincent Dike toro ndị chịkọbara Afiolu nke afọ a sị na ha mere ọfụma ma gwa ndị obodo Oraifite ka ha kwụsị ike n'ihe jikọrọ obodo ọnụ iji wee kwalite ọganiru obodo Oraifite. Ebe onyeisi oche na ọgbakọ a bụ Chief Chukwudi Ufondo kpọrọ ka eguzobe akpa ego nke ga-enye aka ezu ndị ntorobịa n'aka ọrụ dị iche iche iji wee mee ka ha kwụrụ onwe ha ma na-atụnye ụtụ nke ha n'obodo, mee ka e wee chụọ mpụ na izu ohi ọtụkweru ana n'obodo Oraifite. Ka ọ na-ekwu okwu nke ya ka onye isi oche kọmitii haziri Afiolu nke afọ a bụ Chief Dan Onwughalu gosipụtara afọ ojuju otu esi wee nwee Afiolu nke gara n'udo ma kwee nkwa na Afiolu ọzọ a ga-eme ya ka nke a mma bụkwa nke ewebata ihe ọdịnala dị iche iche. Onyeisi oche kọmitii mgbasa ozi na ịhazi ọnọdụ nke Afiolu afọ a bụ Elder Emma Nzọmiwu gwara ndị ntorobịa ka ha na-esonyesi ike n'ihe gbasatara omenala obodo ha iji wee fụ na ha na-akwalite ihe ejimara obodo ha na ihe ejimara ndị Igbo. Site na Oraifite nke dị na kansụl Ekwesịgo, abụ m Paul Ezeoke, Akụwa ABS.